Wee kwuo na ikwe buru nri, gbakọta ha n'azụ. Ikwe buru nri, gbakọta ha n'azụ. Ka ebe wee ikwe otu ikwe si agbakọta ha n'azụ. Ikwe bụ ife eji asụ nri. Mara ebe ndị buru na-agba ebe ebe isi awọ ebe isi ekiri m, mana ama m ikwe bụ ife eji asụ nri. Anyị amara ebe a na-akpọ ya n'oyibo, maka anyị ada asụ oyibo. Ebe asị na ikwe buru nri, gbakọta ha n'azụ. Mgbe ikwe mana abịa n'ala Igbo, ikwe ọ na onwere ife dị na ya, ekpudo ya ekpudo ya na ana ana afụkọrịta. Ọ na-afụ ana ana na-afịa. Mgbe ọ na-ekwu na anụ nri, ebunye ya elu wee kpuo nri ya, wee were na-asụ akpụ ma ọ na-asụ akpụ. Otu a ka o si wee dịkwa na ka m kọwaa ife inu nke pụta ebe a ya atụ ebe a na-atụ inu nke ka m wee na ofu nwanne nwoke ma nwanne nwa onye bụ unu ịpụta otu nwa mgbe ọ na mgbe ọ na o pere mpe, ọ bụ ife oji.